Ndị be enyi m o, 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 o nwere onye nọta mara ihe ga-emechi o, o nwere onye nọta mara ihe chi ga-abụ o, ndị be enyi m o, ndị be enyi m o, ewe ndị be enyi m o, ndị be enyi m o, o nwere onye nọta mara ihe ga-emechi o, o nwere onye nọta mara ihe chi ga-abụ o. Ọrịa egwuregwu ndị ọma njem ọnụ gị bụ onye ọma na-esonye m n'isi mbido TV. Ana m asị gị ya gaziere gị. Olee otu ị mere, kedu ka ogbe dị ya na-emekwa? Ọ ga-abụ n'oge ọmarịcha ihe omume anyị bụ nke ị chọrọ, oge ahụ anyị ji na-eme ihe ị chọrọ, oge ahụ anyị ji na-emeta gị mma, na-eme gị obi sarasara, na-agwa gị nke na-emenụ. Otu ọbụla o si wee dị, echefukwala n'aka bụkwa Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC apụketa ibu nwa aka na-achọpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịmana ịkpọ m onye mmemme nwanne, ihe ọbụla m ji na-akpa nsị gị enyi ya nwanekwe ya jide. Otu ọbụla o si wee dị, awụchiela m gidigba n'ụbọchị taa imete gị mma, imego obi aṅụrị. Ana m asị gị ngwa hapụ ihe niile ị na-eme. Ọ bụrụgodị na ị na-esi ihe, ị na-esi nri, ga-agbanyụọ stovu, ga-agbanyụọ gaasị, wepụ nkụ ahụ iji esi ihe. Ọ bụrụ na ọ ga-ekwu omume, tinye ihe ahụ ị na-esi na ebe ahụ ihe igwe onyonyo gị dị. Ị na-eme gịnị? Ị na-esi ebe ahụ ka mụ na gị na-enwe mkparịta ụka. Ọ bụkwa na ọ ga-ekwu omume, iburu TV gị gaa na kichin dosa ya ebe ahụ, mụ na gị anọ, maka na nhapụ gị nwanne ịsịkwana m mee gịnị. Onye nke m echefukwala na ihe ahụ ị na-esi, mụ na onwe m na-erikwa ya eri. Isichaa ime gịnị, ị dọsara m ya n'elu ihe onyonyo gị ka m na-eme gịnị, ka m na-esonyere gị, maka na ọ na-eme akpa arahụ n'ute. Otu ọbụla o si wee dị, ụbọchị nke taa agaghị abụ ọ gaghị agba last. Ghọtara ihe m na-agwa gị? Ya bụ na oge ọbụla anyị bịara ebe a, anyị na-akwado nke ọma wee pụta, maka na ịmakwa ndị anyị bụ, ịmakwa ebe anyị si abịa. Otu ọbụla si wee dị, ọ bụrụ na ị sonyebere gị anyị n'ihe omume a mbụ, oge nke ị chọrọ bụ oge ozi ekele. Ọ bụ oge ahụ anyị ji na-ezipụ ozi ekele ndị ahụ sitere gị n'aka. O nwere onye ihe ya na-amasị gị, o nwere ike bụrụ nne gị, o nwere ike bụrụ nna gị, o nwere ike bụrụ ndị niile gị na ha na-azụ ahịa n'ọma ahịa, maọbụ ndị gị na ha bi na ya dị mmemme ka mpa Nkechi, papa Bomboy, ndị niile gị na ha na-aga ụlọ ụka, Sista Glory, Sista Amaka, brọda Nkiruka, brọda Azụka, Sista Azụka. Ịchọrọ ime gịnị? Ịchọrọ izipụrụ ha ozi ekele, izibatara anyị ya bụ ozi ekele, wee mee gịnị, wee zipụrụ ha. Maka na mụ onwe m abụkwa m onye ozi Chineke, abụkwa m onye ozi nke mmadụ. Ya bụ gịnị, ị nwere ike na-ajụ kedu ka ị ga-esi wee zibata ya bụ ozi ekele. Naanị ihe ị ga-eme bụ chọọ anyị n'igwe mkparịta ụka soshal midia, na Facebook, na Instagram, na YouTube, na Twitter. Nwanne anyị na ebe ahụ na-etwiti. Naanị ihe ị ga-eme bụ gịnị, chọọ anyị na @isimbidotv. Ebe ahụ ka ị ga-ejide m pịọm na woskolompio. Ọ bụkwa na ị chọrọ izibatara m onwe m kpọmkwem ya bụ ozi ekele, ị ga-ahụ m na Facebook, ị ga-ahụ m na Ikeije Stanley Chizaram, na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikeije. Ka mụ na gị mee gịnị, ka mụ na gị karịa ebe ahụ, maka na onye nke m ka ị bụ. Ịma na ahụrụ m gị n'anya rie nne, ya mere ebe ọbụla nnọ m na-eche maka gị. Ewepụ gị nnọkwa n'ebe eme gịnị, ma ga-agụrụ baro na-akwa. Otu ọbụla o si wee dị, ejikwa m isiokwu kajara akaja, maka na oge ọbụla anyị bịara ebe a, anyị na-ejikwa isiokwu gbara ọkpụrụkpụ nke anyị ga-atụgasị wee tụlee ya. Ị na-amụta ihe m onwe m na-amụtakwa, maka na ọ na-abụ onye na-enyo isi ya na-apụta. Otu ọbụla o si wee dị, onye nke m lee, ana m asị gị agakwala ebe ọbụla. Ọ bụrụ na e nwekwara egwu ga-amasị gị ka m kụpụrụ gị, maka na e nwere ihe merenụ eji na-akpọ maka na-achọpụta nkwa nke mbụ n'Afrịka. Ihe niile bụ nkwa ka nkwa melete, nkwa sakramento, nkwa konfamento, nkwa makwa ndị anyị bụ. Naanị m nwere gịnị, naanị m nwere ya bụ nkwa. Ị chọrọ ịnwa m? Gbugbugbugbum yam yam yam, gbugbugbugbum yam yam yam, tukurukutuku yam yam yam, nchicham chichọ mgbamgba njonjo mgbomgbo njinji ndụgbangị gangba ndụgbarigbi jonjo mgbakpurugbu jonjo mgbakpurugbu jonjo njugurujugum yam yam yam. Ịchọwachi onye hụnanya ya ekwe, maka na onwe ihe na-eme. Otu ọbụla o si wee dị, aga m achọ ọmalịcha egwu dị mma mụ na gị ga-eji wee mee gịnị, sọọ galigali, wee mee gịnị, wee gbarịa ya bụ egwu. Ọ bụrụ na nlọghachi azụ, m wee tọpere gị isiokwu nke nji n'aka n'ụbọchị taa. Onye nke m, ana m asị gị agakwala ebe ọbụla, ana m abịa.
ndị ọma eji m nnọọ aka na ya bụ egwu ọyọ anyị kụpụrụ gị na ọ dabara adaba. Otu ọbụla o si wee dị, anyị ka nọkwa n'oge ọmalịcha ihe omume anyị bụ nke chọrọ. Echefukwala na aha m ka bụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụ nwa aka na chepụta nkwa nke mbụ n'Afrịka. Ịkpọ m onye mmemme nwanne ihe ọbụla m ji na-akpa nsị gị ngwalekwu ya jide ọkụ ị na-enwe m lee onye nke m. Tupu anyị aga yọrịa egwu ahụ, ekwere m gị nkwa sị ọ bụrụ na ịlọghachi azụ, m ga-akụrụ gị nkwa n'ihu akwụkwọ, m ga-atọ ọkwa jiara gị eze, m ga-eme gịnị, m ga-atọghere gị isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa, maka na nke taa kajara akaja. Gịnị bụ isiokwu anyị ji n'aka? Mana tupu m gwa gị isiokwu ahụ, aga m akọrọ gị akụkọ. Otu enyi m nwoke n'oge gara aga lechara m anya wee sị m na m bịagodi na-echekwa na o nwere ezigbo ihe ọ chọrọ ịgwa m. Na-eche wee gadebe ya nso sị na ọ bụ gịnị. O lechaa m anya ofufe isi ya sị nsị ya nna ọkwa gịnị na-eme? Asị na m agaghị aghọta. Ọ bụkwa n'oge ekeresimesi taa, ndị mmadụ na-eme gịnị? Ndị mmadụ na-ele anya n'ụzọ ịhụ ụgbọala Luxurious buru ibu ka o bucha ndị mmadụ na-eme gịnị? Na-agbafe. Ile anya n'elu, ị na-ahụ ka ụgbọelu na-agafe. Ile anya na bọọsụ ndị nke obere homa bọọsụ ndị a na-ebu nnọọ ezigbo AC na-eme gịnị? Ị ga-ahụ ha ka ha na-agbafesi. Na-ajụ nwoke, ọ bụ gịnị na-emezi? Asị m na ihe dị ya n'obi na ọ mara ka ọ ga-esi mee ya, na ọ ga-eme ya bụ ihe o. Nsị ya ọ bụ gịnị? Ọ sị m na otu o si dị ya n'obi na ihe na-agụ ya ugbu a bụ gịnị? Iburu ezigbo egbe gaa mee gịnị? Gaa kwuru n'etiti ụzọ. Sọ ya o na ya achọdịghị ndị otu, ma ọ sị na ha dị ya otu mmadụ 5 ọ mmadụ 10, na ọsọ ya o buru ezigbo egbe mee gịnị? Ọ na-apaki moto ndị ahụ one after the other. Ọ sị enyi ya ngwa paaki ebe a. Na-ajụ ya dịka onye polisi ka ọ bụ dịka onye kọstọm ka ọ dịka onye ọrụ nchekwa ka ọ gịnị? Nke bụ na ị ga-ebu egbe na-akwụsị ndị moto. Asị m dịka onye ohi na ya chọrọ ị na-ezu ezigbo ohi. Na otu a moto ndị a na-agbafe, ọ na-apaki ha, ọ na-eme gịnị? Ọ na-afụsị ha ihe ọbụla ha ji, ọ na-eme gịnị? Ọ na-anakọrọ ha. Nwanne m, aghọta m ya bụ okwu nke ọma. Mee gịnị? Nchi ezigbo ọchị chịa bịa lee anya. Oge sọ m nọ mbịa na-eche ya bụ okwu na-asị kedu ka ụdị echiche dị otu a ga-esi nọrọ mmadụ n'ime isi? Ka mmadụ ga-anọ wee na-eche ụdị echiche rụrụ arụ otu a? Ya bụ gịnị? Isiokwu anyị n'ụbọchị taa ga-abụ ka ị ga-esi wee na-eme ma ọ bụrụ na echiche ọjọọ na-abata gị n'ime obi. Gịnị ka ị ga-eme ka echiche ọjọọ ghara ịbata gị n'obi? Kedu ka ị ga-esi wee gbanahụ echiche ọjọọ n'ime obi gị? Kedu ka ị ga-esi wee bụrụ onye ga na-eche uche ọma, na-echepụta ezigbo uche ga-enyere gị aka, ezigbo uche ga-enyere ezinụlọ gị aka, ezigbo uche ga-enyere ọha obodo aka, ezigbo uche ga-eme ka ụwa anyị nọ n'ime ya dị mma? Maka na ihe ọbụla nwere aka nri nwere gịnị? Nwekwara aka ekpe. Ya bụ ihe wee bụrụ ya, ọ bụ ya bụ isiokwu mụ na gị ga-eleba anya n'ụbọchị taa. Ihe mbụ m chọrọ ime ka ịghọta bụ gịnị? Ọ bụ gịnị ka anyị nwere ike ịkpọ echiche ọjọọ? Gịnị ka anyị nwere ike ịkpọ echiche gbagọrọ agbagọ? Gịnị ka anyị nwere ike ịkpọ echiche nduhie? Dịka m na-ekwu okwu ndị ahụ na-akpọpụta ya aha dị iche iche, m na-eme gịnị? M na-akọwakwa ya n'otu aka ahụ. Gịnị bụ echiche ọjọọ? Echiche ọjọọ bụ echiche ọbụla na-agaghị abara gị onwe gị uru. Echiche ọjọọ bụ echiche ọbụla na-agaghị abara ezinụlọ gị uru. Echiche ọjọọ bụ echiche ọbụla na-agaghị abara ọha obodo uru. Echiche ọjọọ bụ echiche ọbụla na-agaghị abara mmadụ niile n'elu ụwa anyị nọ n'ime ya uru. Ị nwere ike na-asị nche ya bụ echiche, ọ bụrụ na m mee ya ọ ga-abara m uru. Iji wee maa atụ n'akụkọ ahụ m kọpụrụ gị banyere otu enyi nwoke, echiche iburu egbe kwụrụ n'ụzọ na-ezu ndị mmadụ ohi bụ ihe nọ ya n'obi. O zuo ya bụ ohi wee zute ya, o nwere ike chee na ya bụ echiche bụ echiche ọma. Mana obi agaghị ezu ya ike o, maka na ya bụ echiche agaghị eme gịnị? Agaghị abara ya uru. Echiche na agaghị abara ezinụlọ gị uru. Ọ bụrụ na o buru ya bụ egbe gaa zụcha ohi ahụ,
maọbụ ebe ọ na-ezu ya bụ ohi ndị uwe ojii maọbụ ndị ọrụ nchekwa ejide ya gbatuo ya ebe ahụ wee gbagbuo ya, a ga-asị nwa onye ka a gbagburu ihe ahụ, asị na ọ bụ nwa onye dị otu a, nwa onye dị otu a, nwa onye dị otu a. Nne ya maọbụ nna ya emela gịnị? Azaala aha nne onye ohi. Nụrụ ihe m na-agwa gị? Ị hụla na ya bụ echiche amụbaala wee rute n'ogo ezinụlọ, nke ahụ agaghị ewetara ya bụ ezinụlọ aha ọma. Ọ bụkwara na asị na enwekwara onye ochi agbagburu ebe dị otu ahụ, a na-ajụ ọ bụkwa na onye ebe, asị na asị na ọ bụ onye si mba dị otu a, asị na mba dị otu ahụ enwere ike a na-eme gịnị? A na-elecha ha anya na ha niile bụ ndị ohi. Ọ bụrụkwa na ọ bụ mba ọzọ iji wee maa atụ dịka ndị Igbo, asị na ọ bụ otu a ka ndị Igbo na-eme, na ndị Igbo niile na ha bụ ndị ohi, na ha bụ ndị ohi. Ya bụ gịnị? Echiche ọbụla na-agaghị abara gị uru, echiche ọbụla na-agaghị abara ezinụlọ gị uru, echiche ọbụla na-agaghị abara ọha obodo uru, ọ bụghị gịnị? Ọ bụghị ezigbo echiche. Ya bụ gịnị? O kwesịrị ka ị mara ụdị echiche ị na-eche, o kwesịrị ka ị mara ụdị ihe na-abata gị obi, o kwesịrị ka ị mara ụdị ihe ị ga na-etinye oge gị na ya na-eme, maka na ụfọdụ oge a sị na mmadụ nọrọ nkịtị, ọ bụzi oge ahụ ka ekwensu ga-eme gịnị? Ga-enye ya ọrụ ọ ga na-arụ. Ya bụ gịnị? Ọ dị mkpa ka ị mara ụdị echiche ị ga na-eche, ọ dị mkpa ka ị mara ụdị ihe ị ga na-eme, ọ dị mkpa ka ị mara na ihe ọbụla ga-ebutere gị ọghọm, ihe ọbụla ga-ebutere ezinụlọ gị ọghọm, ihe ọbụla ga-ebutere nkọcha nye obodo, ihe ọbụla ga-ebute nkọcha nye ọha obodo, nwanne, ọ ga-adị mma ka ime gịnị? Ka ị zere onwe gị na ya. N'agbanyeghị ebe ọbụla ị nọ na-ekiri m ugbu a, n'agbanyeghị ihe ọbụla ị na-eme, n'agbanyeghị ọnọdụ ọbụla ị na-agabiga, onye nke m, ana m agwa gị na ọ ga-adịrịrị mma. Abịala jiri maka ọnọdụ ọjọọ maọbụ ihe ọjọọ ị na-agabiga maọbụ ihe isi ike maọbụ ihe ọbụla wee chewa echiche ị ga-eji wee mee gịnị? Wee megide mmadụ ibe gị. Nke ahụ adịghị mma. Ya bụ gịnị? O kwesịrị ka anyị na-agbado anya na-amara ụdị echiche anyị na-eme gịnị? Ụdị echiche anyị na-eche. Ọ bụ gịnị nwere ike ime ka mmadụ na-eche echiche ọjọọ? Ka njukene gị, e nwere ọtụtụ ihe ndị nwere ike ime ka mmadụ na-eme gịnị? Ka mmadụ na-eche echiche ọjọọ. Nke mbụ n'ime ha bụ gịnị? Nke mbụ n'ime ha bụ ihe anya na-ahụ. Maka na ile anya oge ụfọdụ, o nwere ike bụrụ ndị gị na ha bidoro ndụ, ị na-ele anya ọ dịzie ka a ga-asị na ha na-eme nke ọma karịa gị. O nwere ike bụrụ otu ihe maọbụ nke ọzọ, ihe ụlọ mara mma, ị gaghị ajụ kedụkwa n'ihe onye a rụrụ ụlọ a na-arụ o ji nweta ụdị ego ha niile o ji wee mee gịnị? O ji wee wuo ya bụ ụlọ. O nwere ike bụrụ ụgbọala chara chara, ị na-ajụ kedụkwanụ ka m ga-esi wee mee gịnị? Wee bụrụ onye aha ya ga na-akpọtụ akpọtụ, wee bụrụ onye ịmanụ ihe m na-agwa gị, onye a ga-asị na ọ bara ụba, na ọ bara ọgaranya. Tupu a na-ama nke a na-eme, anya ukwu abata n'ime ya. Anya ukwu bataghala, mee gịnị? Ichewazie echiche ọjọọ, ichewazie ka ị ga-esi wee mee ya ka ọ dịghị ọsịsọ ka m nweta ya ugbu a. Ndị Igbo na-akpọ ya mee gịnị? Baa taa nwee echi. Maka na ịba taa nwee echi, olekwa n'uru dị na ya. Maka na ngọzi ọbụla na-esi n'aka Chineke na-abịa, ọ na-eme gịnị? Ọ na-anọte aka, ọ na-esi n'aka gị gafee aka ụmụ gị, gaa rutekwa aka ụmụ gị. Mana nke ọbụla ekwensu nyere nwanne, ọ naghị eme gịnị? Ọ naghị alasti, ọ naghị eme gịnị? Ọ naghị anọ ruo ọgwụgwụ. Nke ahụ bụ gịnị? Nke ahụ bụ ihe na-ekwu. Ya bụ gịnị? Ihe anya na-ahụ oge ụfọdụ nwere ike itinye aka mee ka mmadụ na-eme gịnị? Na-eche echiche ọjọọ. Ya bụ ị ga-eme gịnị? Ị ga-agbado anya ka ị mara ụdị ihe ị na-ele, ị ga-agbado anya ka ị mara ụdị ihe ga na-aba gị akọlụ uche. Ghọtara ihe m na-agwa gị? Ihe ọzọ wee bụrụ gịnị? Ndị enyi, ndị ọyị. Maka na ụfọdụ oge ndị ọyị na-eduru mmadụ duba ha n'ime gịnị? N'iche echiche ọjọọ. Ya bụ gịnị? Ihe ọbụla ị na-eme, mara ụdị ọyị ị na-eme gịnị? Gị na ha na-eso na-aga. Otu ọbụla o si wee dị, Igbo ndị ọma njem ọnụ, aka jikwa m okwu a n'aka maka na ekwuchabe m ya. Mana tupu m gaa n'ihu, aga m aga ka m ṅụrụtụ obere mmiri. Ọ bụrụ na nlọghachi azụ anyị aga n'ihu, ana m asị gị agakwala ebe ọbụla, ana m abịa.
Ọnọze ikwunibe ndị ọma njem ọnụ Igbo bụ Igbo alọghachikwala m ọzọ. Anyị ka nọkwa n'oge nke chọrọ bụ nke na-abịara gị site na isi mbido TV ebe ihe niile na-eme, ebe ihe niile dị mmasị abịara gị. Echefukwala na aha m ka bụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpọke TV nwa aka na-achịpụta nkwa nke mbụ n'Afrịka. Ịkpọ m onye omeme nwanne ihe ọbụla njiri akpasị gị ngwa lekwe ya jide. Onye nke m tupu anyị aga ya bụ obere ezumike anyị na-eleba anya n'isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa ka ị ga-esi wee na-eme gịnị na-eche echiche ọma na-abụghị echiche gbagọrọ agbagọ. Echefukwala na oge nke ị chọrọ na ọ bụ oge ozi ekele, ọ bụ oge oke ọṅụ, ọ bụ oge anyị ji na-eme kelere m onye dị otu a, kelere m onye dị otu a, kelere m onye dị otu a, kọrọ m egwu dị otu a, enwere egwu dị gị mma, ị na-agwa m na-eme gịnị na-akụpụrụ gị ya maka na ọ bụ ihe m na-ebe eme, nwere ihe ọzọ m na-eme. Onye nke mmụta ọbụla si wee dị ka anyị na-eleba anya na ya bụ isiokwu, enwere ozi ekele ndị bataranụ. Aga m eme ngwa ka ndọbiri ya ozi ekele ka nzipụ ya ka o si wee gaa maka gịnị, maka na o nwere ike ọ bụrụ na ọ dị ha ọsịsọ ka ya bụ ozi ekele rute ha nso, maka na ọ na-abụ mmadụ zie ego ozi ime gịnị ịgbara ọsọ gaa zie ya bụ ozi. Ọ ihe m na-eme, ịghọtara onye nke m? Ozi ekele mbụ nji n'aka ugbu a sitere n'aka Precious Mmadubuko si na Ikeja na-ezibatara anyị ozi ekele nke taa. Ọ si na olee otu anyị mere n'isi mbido Precious, ana m ekele gị. Aha gị atọrọ m separate maka na ịdị m nnọọ Precious. Ghọtara ihe m na-agwa gị? Otu ọbụla o si wee dị, isi m were egwu ọbụla masịrị m were kelee ndị niile anyị na ha n'ọrụ n'isi mbido TV, na-asị na ọ ga-adịrị anyị mma. Ana m asị gị Precious, ọ ga-adịrịrị gị onwe gị na mma. ewemsi ise n'oge na-adịghị anya aga m akụpụrụ gị ya bụ egwu. Ozi ọzọ njinaka ugbo sara n'aka nna si n'Enugu steeti. Ịma na Enugu steeti bụ ala ọma. Ndị Enugu niile ana m ekelenu ndị Enugu kelenu. Ya gazie na-ekwu na-azaso ka m mara na mụ na gị so. Ọtara onye nke m. Ana m asị nna ozi ekele ga-erutele m aka. Isi m were egwu Igbo ọbụla masịrị m were mee gịnị, were kelee ọmalịcha nne gị, nne dị mma, nne kwesịrị ntụkwasị obi, nne mara mma, maka na nne bụ ife, nne bụ ụtọ. Nne asị ka akọwaba ya bụ ihe gbasara nne, chi ga-eji, chi ga-abụ. Aghọtara m ka ahụ nke ọma. Nne nna si m kelee gị ebe ọ dị ukwuu, na si na ọrụ ọma ịrụrụ na ndụ ya, na ya na-eme gịnị, na ya ga-akwụghachi gị ya okike ha ya, na ya echefughị ịhụnanya niile nke ị gosiri ya malite n'oge ọ dị obere bịa rute oge ọ dị ugbu a, na ya hụrụ gị n'anya nke ọma. Nne dị ụtọ, nna imere nke ọma. Ana m esonyere gị na-ekpere nne gị ekpere, na-asị na Chukwu ga-agọzi nne gị. Ọ ga-enye ya ogologo ndụ n'elu ndụ, ahụike n'elu ahụike, ihe akụ, ihe enwe, ihe niile ngọzi Chukwu ga-abịa na ndụ ya. Mmaji kwuru mmaji, ewemsị amị. Gị nwa bụ nna dịka isi wee zibata ozi a wee na-ekpere nne gị ekpere ọma, mụ nwa bụ Stanley na-emegide na-ekpere gị ekpere ọma, na-asị na Chukwu ga-agọzi gị dịka ị na-ekwe nne gị nkwa na ị ga-akwụghachi ya okike kwere gị, mmeso ọma ya niile, ịhụnanya ya niile o tinyere wee zụlite gị. Ana m asị na Chukwu ga-agọzi gị, Chukwu ga-enye gị ngọzi pụrụ iche n'elu ngọzi. ewemsị ame, ya gazie. Ozi ekele ọzọ nji n'aka ugbu a sitere n'aka Rosemary Ubani. Rosemary Ubani, nne ị na-agbalị na-ezibatara anyị ozi ekele oge ọbụla anyị nọ ebe a. Ana m ekele gị Rosemary, na-asị na ọ ga-adịrị gị na mma. Isi m were achịkolo nke Zoro mere gịnị kụrụ were kelere gị ndị Igbo niile, maka na ya bụ egwu na anyị ga-azọ ya azọ. Maka na ya bụ egwu bụ achịkolo, ọ na-akụ onye ọbụla na-ekiri nke ị chọrọ, anyị ga-eme gịnị, anyị ga na-azọ ya. Achịkolo ịgba itinye ọkpa n'ala, ịgba isheki ukwu, ịgba ichilisi aka gị elu, ọ gịnị dị, anyị na-asịkwanụ ndo. Onye na-eme Rosemary ya bụ egwu aga m akụpụrụ gị ya n'oge na-adịghị anya. Aga m eme ọsịsọ ka anyị dobere egwu ahụ. Ọ bụrụ na anyị lọghachi azụ, anyị aga n'ihu. Onye nke m lee, ana m asị gị agakwala ebe ọbụla, ana m abịa.
Anaze ekwuribe ndị ọma njem ọnụ anyị alọghachikwala ọzọ anyị ka nọ n'oge nke ịchọrọ nke dabara gị site n'isi mbido TV anyị azụọla egwu achịkolo ọ bụrụ na asị m kọwaa ya bụ egwu ọ bụ egwu sekirimansi ọtọbụla si wee dị anyị alọghachikwala ọzọ echefukwala n'aka bụkwa m onye nke gị ahụ Maazị Stanley Chizaram ike ije mmadụ PLC akpụkọ TV nwa aka na-achịpụta mkpọ nke mbụ n'Afrịka ịkpọ m onye mmemme onye mmekasị ihe ọbụla nji na-akpa sị gị ngwalekwu ya jide onye nke m lee onye m hụrụ n'anya ọtọbụla si wee dị kwenụ ka ya bụ ozi ekele na-abịakwute m unu na-ezibata ya na-edebata ya maka na nna ebe a nga na-ezipụ ya nga na-akụpụrụ gị ya bụ egwu tupu anyị aga nara ozi ekele ndị ahụ batara na echefukwala na anyị nwere isiokwu nke anyị ji n'aka n'ụbọchị taa ya bụ isiokwu wee bụrụ gịnị isiokwu anyị na-ekwu maka ya bụ gịnị maka iche uche ọma maka ụfọdụ oge o nwere ka uche ndị gbagọrọ agbagọ ga-eji wee na-abata anyị n'isi ọkachasị oge naanị gị nọrọ maọbụ na onweghị ihe ị na-eme maọbụ ọ bụrụgodị na o nwere ihe ị na-eme maọbụ na ị na-aga n'ụzọ o nwere ka ihe ga-esi wee mee echiche dị aṅaa echiche na-anaghị ewulite mmụọ echiche na-anaghị akwado ọdịmma mmadụ ọdịmma gị onwe gị ọdịmma ezinụlọ nakwa ọdịmma nke obodo wee na-abata gị ime otu ọbụla o si wee dị ana m asị gị ọ bụrụ na ị nwee ụdị echiche ahụ enwere ihe kpatara ya ana m asị gị ka ị gaa n'ihu wee mee ihe ahụ echiche ọjọọ ahụ na-agwa gị mee maka na ụfọdụ oge arụ niile a na-akpa n'obodo ihe ọjọọ niile ihe bụ ntị nụ ya ọ na-asụ ngọngọ ihe ndị ahụ na-eme gịnị ọ na-amalite n'echiche ọjọọ ọ bụrụ na mmadụ chepụta echiche ọjọọ ọ ga-mee ya na-asị kedu ka mmadụ ga-esi wee mee ụdị omume a kedu ka mmadụ Chineke kere eke nne mụrụ amụ ga-esi wee mee gịnị gbaa ụdị agwa ya bụ ihe bụ gịnị ya bụ ihe bụ ihe jọrọ oke njọ ịhụla ka o si wee dị otu ọbụla o si dị tupu anyị aga ya bụ obere ezumike ana m ele anya n'ihe ole na ole bụ ihe nwere ike ime ka mmadụ chee echiche ọjọọ ekwuola m sị na ọ bụ ihe anya na-ahụ maka na ịma na Igbo enwere egwu na-asị ihe anya na-ahụ na-eduhie ụwa amaghị na Chukwu nke igwe bụ ebe ndụ dị ịghọtara ihe m na-agwa gị ya bụ na ụfọdụ oge ihe anya anyị na-ahụ na-eme ka anyị mee gịnị ka anyị na-eche uche ọjọọ maka na anya ukwu anaghị enwe imi ukwu ọ bụ anya ukwu ya bụ gịnị o nwere ka mmadụ ga-esi wee hụ ihe ọ baa ya anya o nwere ike bụrụ akụ na ụba nke onye ọzọ o nwere ike bụrụ ihe nweta akụ nke onye ọzọ ị na-amaghị mbọ ọ gbara ị na-amaghị ihe o mere wee nweta ya ị na-adọlizi na-achọzi ka ị ga-esi wee mee ya n'ụzọ na-ekwesịghị ekwesị unu mana ndị be anyị chinchisi ụmụ ya mee gịnị na ha tụọ jụjụ na ihe dị ọkụ ga-eme gịnị na ihe dị ọkụ ga-ajụrịrị oyi ana m ekwe gị nkwa sị na mụnwa ama na Chineke bụ gịnị na Chineke bụ onye na-agọzi mmadụ n'ihe ọma ahụ niile anyị na-atụ anya ya ihe ahụ niile dị mma ga-abịara anyị ka anyị hapụ ime gịnị ka anyị hapụ igbu mmadụ ibe anyị maka ego ka anyị hapụ ime otu ihe ọjọọ maọbụ nke ọzọ iji mee ka anyị nweta ihe anyị na-erughị inweta n'ime ya maka na ihe ọbụla ị na-adọgbu onwe gị n'ọlụ na-agbapụta ọbara ka ị wee nwee ike nweta ya mana n'oge ihe ahụ edube maka na ọ na-abụ ụkwa ruo oge ya o mee gịnị ụkwa ruo oge ya ọ daa ya bụ ihe wee bụrụ ya ekwuru m sị na ihe anya na-ahụ ụfọdụ oge na ọ na-eme ka mmadụ mee gịnị chee echiche ọjọọ ihe ọzọ m kwukwara bụ gịnị ndị enyi ọjọọ maka ka esi wee nwee enyi ọma ka a ga-esi wee mee gịnị nwekwa enyi ọjọọ otu ọbụla o si wee dị ọ ga-adị mma ka ị mara ndị gị na ha na-ayị ka ị mara ndị ga-akpọ ọyị gị ka ị mara ndị ahụ bụ asị gị kedu onye bụ ọyị gị etu onye dị otu ahụ aka maka na ọ bụrụ na ịma okwu a na-asị show me your friend and I will do what and I will tell you who you are ya bụ gịnị igosi m enyi gị m ga-agwa gị ụdị mmadụ ịbụ maka na onye uwe ojii na onye polisi anaghị abụ ọyị maka na ụwa anyị nọ n'ime ya ndị polisi ga na-achụ ndị ori ndị soja ga na-achụ ndị Boko Haram ya bụ gịnị ya bụ ndị Boko Haram na ndị soja agaghị abụ enyi hapụkwa nke a na-eme na Naịjirịa maka na enwere ike ị na-eche na-asị na ọ bụ asị ndị polisi na ndị ohi ha ncha niile na-eme gịnị ha ncha niile na-ayị nke ha abụghị eziokwu ihe m na-ekwu wee bụrụ gịnị biko ihe ahụ na-adịghị mma onye ahụ na-akpa agwa ọjọọ onye ahụ a na-ama ajọ atụ o kwesịghị ka ọ bụrụ gịnị ka ọ bụrụ enyi gị
ma ọlị nke ahụ bụ ihe na-ekwu. Ọzọ dịkwa ka ibe ya wee bụrụ gịnị? Okwu ọjọọ sitere na agbata obi anyị, okwu ọjọọ sitere n'akụkụ ndị ahụ gị na ha nọ, maka na ụfọdụ oge enwere ndị ihe na-esi ha n'ọnụ na-apụta na-asa afọ. Ị na-ajụ kedu ka ọ bụ m ka onye dị otu a gwara ụdị okwu a? Ị na-echezi na irugo eru, ị na-echezi na ọ ga-adịziri gị na mma, ị na-echezi na otu ahụ ede taa na ọ bụ otu ị ga-adịgide ruo mgbe ụwa ga-agwụ. Mba, ọ bụghị otu ahụ ka ọ dị. Ya bụ gịnị? Gbaa mbọ dịka ị na-agba mbọ na-amara ụdị ihe ị na-eji anya gị na-ahụ, na-amakwara ndị enyi gị na ha na-eso na-ayị. Ọ ga-adịkwa mkpa ka ị mara gịnị? Ka ị mara ụdị ihe ị ga na-anụ na ntị gị, maka na ụfọdụ oge ọ na-eme mmadụ gwa mmadụ okwu na-egbu mmụọ ya, onye ahụ wee mee gịnị? Wee gaa bewara onwe ya akwa. Maka na ibe akwa abụghị ebe ọ kwụsịrị. Mana mmadụ gwa gị okwu na-egbu mmụọ gị, ime ihe ị ga-eme, ọ bụrụ na ọ ga-ekwe omume, igwe onye ahụ ịgwaghachi ya sị ya na ihe ahụ ọ na-ekwu na ọ bụghị asị. N'agbanyeghị otu ị dị taa na ọ bụghị otu a ka ị ga-adịgide, n'agbanyeghị ihe ahụ ọ na-eche na ebu ma ọ bụ na ya onwe ya bụ wee karịa gị, gwa ya na gịnị? Na ọ bụghị otu ahụ. Mana ekwekwala ka ya bụ okwu kụnye mkpụrụ n'ime obi gị. Ekwekwala ka ya bụ okwu ọjọọ bụrụ ihe ga na-ewute gị, wee chọwazie ihe ị ga-eme, wee chọwa ka ị ga-esi wee chee echiche ọjọọ wee chegide onye dị otu ahụ, ma ọ mee ya ihe ọjọọ. Mba, ma ọ bụkwanụ mee onwe gị ihe ọjọọ, maka na enweela ka mmadụ si wee gwa mmadụ okwu, o wee jee rie nsi, wee jee nwụọrọ onwe ya. Ghọtara ihe m na-agwa gị? Ya bụ gịnị? Biko ekwekwala ka o ruo ọnọdụ ahụ. Maka na ụfọdụ ndị na-eji aka ha na-ewepụ ndụ ha n'ike. Ụfọdụ na-abụ omume mmadụ ibe ha mesoro ha, ụfọdụ na-abụ okwu ọnụ mmadụ ibe ha gwara ha na-eme, ha ji wee na-eme gịnị? Ha ji wee na-eme nke ahụ. Onye nke m, onye hụrụ n'anya, m na-agwa gị gịnị? Kpachara anya gị, mara ụdị ihe ị ga na-ele anya, mara ụdị ihe ị ga na-ege ntị, mara ụdị ihe ị ga na-eme gịnị? Mara ndị enyi gị na ha ga na-eso, maka na ụfọdụ oge ọ bụ ụmụ obere ihe ndị a na-akpachaghị anya bụ ihe na-eme gịnị? Bụ ihe na-eme ka mmadụ na-eche echiche ọjọọ. Ihe ọzọ ị nwere ike na-ajụ bụ gịnị? Kedụzie ihe m ga-eme ma ọ bụrụ na echiche ọjọọ na-abata m n'obi? Kedu ihe ị ga-eme ma ọ bụrụ na echiche ọjọọ na-abata gị n'obi? Echiche ọjọọ na-abataghala gị n'obi, ekwekwala ka ọ kụọ mkpụrụ n'ime gị. Mee gịnị? Wepụ ya n'obi gị. Ọ bụrụ na ọ ga-ekwe omume, ikwupụta ya, sị mba, na m agaghị eme nke ahụ. Ịghọtara? Maka na ekwensu n'onwe ya na-anụkwa ntị o. Ibigbo ya, maka na akwụkwọ nsọ bụ Baịbụl si gịnị? Bigbo ekwensu na ọ ga-eme gịnị? Na ọ ga-agbafu gbala ebe dị anya, maka na ihe ekwensu na-eme bụ gịnị? Nyija. Ọ bịa ha ala bịa ije agụ otu a, ọ bụrụ na ịkụja ọ sị na onye ọkụjiala, o wee nwee ike mee gịnị? Wee ridobe gị. Mana ọ bụrụ na ọgbọ gị taa, ịgba ya taa ọgbọ gị taa, ịgba ya taa, mee gịnị? Nwanne, o rie mbọmbọ, ọ gbafuo. Ya bụ gịnị? Echiche ọjọọ na-abata gị n'ime, ime gịnị? Ịgba ya taa, nwanne, ọ gbafuo. Nke ahụ wee bụrụ ya. Ihe ọzọ ị ga-eme bụ gịnị? Nwee mkpebi ịhụ mmadụ ibe gị n'anya, maka na ịhụnanya bụ ihe dị oke mkpa na ndụ anyị, ọkachasị n'ebe mmadụ ibe anyị nọ. Ịghọtara ihe m na-agwa gị? Ọ bụrụ na ịhụ mmadụ ibe gị n'anya, ị gaghị echere ya echiche ọjọọ. Ọ bụrụ na ịhụ mmadụ ibe gị n'anya, ị gaghị achọ ka ị ga-esi wee gbuo mmadụ. Ọ bụrụ na ịhụ mmadụ ibe gị n'anya, ị gaghị achọ ka ị ga-esi wee tinyere ya ọgwụ na nri o wee rie nwụọ. Ọ bụrụ na ịhụ mmadụ ibe gị n'anya, ị gaghị achọ ka ị ga-esi wee napụ ya ihe ya n'ike. Ya bụ gịnị? Biko onye nke m, hụ mmadụ ibe gị n'anya. Ọ bụrụ na ịhụ mmadụ ibe gị n'anya, ị gaghị ekwe ka echiche ọjọọ kụnye mkpụrụ n'ime obi gị. Ị gaghị ekwe ka echiche ọjọọ puo ume n'ime ndụ gị. Ị gaghị ekwe ka echiche ọjọọ too maọbụ mịa gịnị? Mịa mkpụrụ n'ime ndụ gị. Nke ọzọ wee bụrụ gịnị? Nwee mkpebi ịbụ onye ga na-eme ihe ọma. Ị na-eme ihe ọma, na-enye mmadụ ibe gị
ị na-eme ihe ọma na-enye ndị ahụ nọ gị n'akụkụ. Ewee m sị ọhanezikwu ndị ọma njem ọnụ oge na-emezi anyị kwarapụ echefukwala na aka hụrụ m gị n'anya. Aka bụkwa Maazị Stanley Chizaram ike ije. Otu ọbụla o si wee dị, ebe a ka anyị ga-achịsa ọwa n'oge nke ị chọrọ n'ụbọchị taa. Ana m ekele gị maka isonyere anyị, na-asị na ọ ga-adịrị gị na mma. Gaa n'ihu na-eme ihe ọma na-enye onye ahụ nọ gị n'akụkụ. Ọ bụrụ na isonyebere anyị n'igwe mkparịta ụka soshal midia, were ọsọ were ije gaa na Facebook na Instagram. Ị ga-ahụ anyị na @isimbido TV ebe ahụ ka ị ga-enweta anyị. Ọ bụrụ na ị chọrọ isonyekwara m onwe m na Facebook, ị ga-ahụ m na Ikije Stanley Chizaram, na Instagram ị ga-ahụ m na Stanley Chizaram Ikije. Ruo ụbọchị ọzọ mụ na gị ga-ahụ, ana m asị ka ngọzi na amara nke Chineke na-edikọ n'otu nke mmụọ nsọ na-enye dịgidere gị site ụwa ruo ụwa niile. Amen. Ya bụ egwu anyị gbafuru n'ụbọchị taa, anyị ga-agbapụcha ya ụbọchị ahụ ọkụ ịgba ga-akwa nne ya. Enwe m sị gị imeela maka isonyere anyị. Ndewo.